Igbo mụrụ nze mụọ ọzọ ekelekwa m unu. Anyị nọ na akụkọ ihe na-eme eme. Nke ọbụla anyị wetara unu, anyị na-atụ anya na unu ga-etinye ọnụ na ya bụ okwu, maka na mgbe ụfọdụ onye si eweta akụkọ ahụ na-enwe ihe ọ na-atụ anya n'ụdị ndụmọdụ unu ga-enye ka o wee nyere ya aka. Na nkịta ụmụazị na-abụ na-agba bọyị n'aka ofu ọga. Owebo na ha na-abụ na-agba bọyị a, onye ha na-agbara bọyị bụ ọga na-eme ọfụma. Ọga na-eme ọfụma. Ọga ha na-eme ọfụma na-ebunye ha ahịa. Ha na-azụgide zụcha zuru onye ha ya aba zuru maka esi eme ụmụgba ya aba zuru obidoziere unu nke unu a ga-esi na-ewee achịkọzi akaụntụ si na-esetụrụ ọnụ. So ọ nke a ka o bidoziri ha na-abụ. Mana ụmụ nwoke na-esi aba abịa ego ha ahịa. Nwoke ahụ mgbe ha ka nọ n'aka ọga ha, ọ na-ego ahịa na shọpụ ha. Mesịa ọ bịara ka enweghị ụmụazị oge emeziri ebidoro ha nke ha. Ọ bịa mbọsị ha gwa ya na ọ ga-ebidogokwara ha ahịa, mana ọ setụrụbeghị ha. Unu ga na-aghọta ya nọ ihe a zụtara na ya ka ọga si eme settlement. Dịka nsogbu na ọga ha na-eme ọfụma. Ka o bidoro ha ahịa ahụ, ha na-azụ abịara ahịa ha dịka ya sị na-enwe mmụọ pepụ batakwa na iji ego bịa dị competitive. Ka ọ hapụ ịbụzi na ha abalansị ha ọfụma. Ọga ha na-ebunyekwa ha apart from ego onye ha ji ejibido ahịa ha na-azụ ya, ọ na-enyekwa ha ngwa ahịa kredit ha zụọ ha return ọrụ ya ego. O wepụrụ nwoke a na-esi aba abịa wepụ ụlọ the biggest customers na-egobe ọga ha ahịa. Oge ebidoziri ha nwa. So the man bụ onye the young shall grow. Ọ na-alike ndị young shall grow, ofu ụmụazị na-agba mbọ na-atụ ya. O wee bịazie mgbe ọbịa, o wee si ụmụazị ahụ na nwoke ha ga-esi na-enye nwe kredit. Ya ka ya ma disappoint ha. Mana ụmụazị aka bidoro aka ga-esetụrụ ha kwesịrị ịkọba akụkọ. Ma edo na ha na ọga onye amago fọm ọga ha na shọpụ ebe esi bịa bidoro ha ahịa. Nke bụ okenye n'ime ha na maka ha na-aba abụghị ọgbọ n'agbanyeghị na nkọta ha na-aba ahịa maka ha bịakọrọ bọyị most the same time. Nke bụ okenye ya si mbụ gịnị the younger one nwere odi obi umeala, o dịkwa obi ebere. Ọ sị na ihe memana na ọga no risk, mana ndị oyibo so na profit bụ reward for risk taking. Na since ha na ọga ji zụkọba ahịa aba ka ọ na-esi abịa Lagos ego ọga ha ahịa from ebe a bịaza na-egokwara ha nwa. So nye nwere bịa si nugo na ahịa ha na-eme expand side ahịa ebe ha nwa nọ na-aba nọ na ha eme expand, mana otu ya si capital kwa ya ji were eme. Because for long time onye go ọga ha gap ha na ụmụazị ya na-azụ. Ịma na ihe ọga gap oge ete ha aka o dere request ịbịa mee ya n'aka ya, ọ gaghị atụba egwu na amakwa ka isi nọ na-enwe ike nri nwa ya ma afọzi. Ọ ndị anya na ha na-azụzi steady bụ ndị o nwere ike ịghọta mụ, mana ndị aka nọ n'aka ha emebe free. The younger one wee sị na ya gbakọgo the man gbakọcha ya fụ na mgbe ahụ mgbe ọ na-abịa n'aka ọga ọ dị steady na-ekwu eziokwu. Ha bunyegoro ngwa obere kredit, o nwere kredit ha ahịa enyekarị mmadụ ga-agba ma na-achọ ga-afụrụ gị ha edibe. Mana nke ọ na-ana kịta ọ dị ọga ha ka ọ ga-eje nye, ma dịka nsị ọga amenye maka etego jere na nke ọga na nke ụmụazị nke obere nke obi si ka ha nwa ha wee bido wee bunye ọga kredit. Mana ọ bụ nke ahụ dị man ka ha nyere ezigbo ha bịa na-enye na-increase like towards mgbe a ga-azụba season etu a ha kwa ya ngwa ahịa akwa ọga zụcha season ahụ ọ pụta na Jenụwarị ọ na-ekene ha. Mgbe ha ji zuo ahịa dịka mgbe ahụ ịtọ maka agreement bụ 6 years, ha na ọga nọrọ 3 years, ọga je bidoro ha nke ha 3 years a ha complete zie ebutezie ha na ọga esetụrụ ọ ka esi eme n'ala Igbo. O wee bụ na along the lines ọga nke aba wee sizie na kredit ụmụazị ateki risk na-enye ha ọkwa ọga ha nye ha kredit
he shift ori ọga aba ọga anyị ha credit he shift ori ọga aba at their own risk echa Chineke tipuo ọga aba tipuo ori business eme boom oge o chigatazere mbụ ọga aba o mezie o mechara mee nwa ya ọzọpụtara nwa ya ahụ mgbe ụfọdụ ozie nwa ya ahụ abịa ọ dabụzị sọsọ ya na-abịa maka onye ọbụla bụ a good business person sọsọ ya na-eje ihe ahụ ọ dịghọ mma ma sọkọ ya akọghị biznes ahụ aghasa so ofu nwa ya kwa na-aba nwa bọị ya ọ kpọrọ na-abịa mezie owidoro ọzọ ya nwa ahụ na-abịakarịzi nwa ahụ abịasịzi ya nke ahụ ọ bịa wee mesizie na chiezie na-agwa ọga si na ndị a na ọga ha na ọga ha emegokwa free n'aka ọga ihe a wee tọchasịa ha o wee tọchasịa ya na ha emego free ịmakwana o wee bụrụ na ọ na-abịa na shop mgbe ọ na-abịa na shop ọ na-ewe nke nnukwu aha si n'anya nwa bụ n'agbanyeghị na ha gwana na ha na-abụ equal in partner ọ na-afụ nke okenye aha si n'anya nwa bụ senior onye a na-akwanye n'ugwu ị mara shortly before esetụrụ ha n'agbanyeghị na ọ gaghị na-esendizi nwe one of the occasions o jikwa aka ya wee bịa ị mara ọ bịara oru wee gwa that senior one wee kwụchaa ya ụgwọ kredit ha nyere ya adịgharịa ego nwa ego adịrị n'elu maka na ha gwara ya nọ na Disemba ahụ ya mgbe ha na-azụ sizin ahụ nọ na Disemba ahụ ka a ga-esetụrụ ha oga ahụ wee adịa ha o wee hapụrụ ha 1 million naira si ha na ha ji na ha na ọga maka na this Christmas ahụ ka ekwu ha sakrisi ha na-abụ na eru na esetụrụ ha na Disemba ha batazi ha azụba nke ha o wee hapụrụ ha 1 million extra na ego na-enye ego kredit o ji ha ụkwụ ha extra mana nke nnukwu ka ọ gwa si na ya ji were asọpọtụ ha pụtara na ọ ga-agwa ha 500,000 ya ji were asụ ọ bụrụ na ego ha ga-eji kwụpụta ụgwọ shop ha ma na ego ọ gaghị enyezi ha bụ nke ha ejibube ngwa ahịa kwa ịghọta oke o si mee ha na ọ ga-asụ ọ ga-ejelite tinyere ha ka kwụpụta ụgwọ shop ọ bụgodo attachment ịma na nwa bọị depending ụdị ego isi n'aka ọ gapụta ụdị ebe ọ ya bụ na shop na-agala ọnụ isi na attachment na-azụ ụmụ ndị na-anọghị na attachment zụọ ahịa zụ karịa ndị nọ n'ime shade maka side ebe ha na-azụ ahịa na ahịa na-aga ọfụma ebe ahụ ị mara nke nnukwu agwataghị ya nke obere okwute ha ekwute ewe ha na ụlọ zụsịa n'ụlọ ga setụrụ ha ka ha jide 1 million ahụ mana ego enwezi value anyị nwa mana ọ gasị aba mee ihe ahụ bụ in spirit of the young shall grow weteghere ego ha ya 8 years bụ were ọsị ihe obu n'obi bụ na ọ ga-enye ego ha aka ịkwụpụta ụgwọ shọpụ like ọ bụrụ na ha na-abụghị akwụgodo ga-eji kwụpụta ofu ụgwọ shọpụ na-ekezi a na-eme ya eme ha akwụ ụgwọ shọpụ ha na-aba na-ekezi dị shọpụ na-azụkwa ya ebumnobi onye nyere ego kpaa the money ha azụsizi ya esetụsizi ya chigata na aha ọfụ ha were ego ha ji chigata nke onye ọbụla je chọba shade nke a na-ekwu nke nnukwu ebugoro ụzọ fụ ụgwọ shọpụ enu kwụọ ụgwọ shọpụ ọmarịcha shọpụ o ji na extra 1 million ọkọwi ụgwọ shọpụ nke obere enu n'onye na-je chọta attachment dịka isi wee kwuo o si na ego eji setụ ọkwụcha ụgwọ shọpụ agwa ya na anya ahụ bụ ahịa Lagos nwa shọpụ Lagos na-agala ọnụ ọ bụrụ na ọ mezie ya n'ụda ahụ ego shọpụ dịcha ego ọ ya fụ ego ji gbanye ngwa ahịa o wee ji maka ya ọ chọghọ shọpụ like ịrụpụ ọrụ ka n'ahịa Balogu ị ga-afụ ogologo Balogu market a lot of people nwaazị nọ n'ogologo road ahụ bụ na attachment ha na-anọ ya ọ na-agalakwa ọnụ mana ọha dịka ije nnọọ na chọọ ofu plaza je balance ya kwụ ofu ototo shop ya galakwa nnukwu ọnụ nwere ike eje dọgide the kind of capital iji azụzi na not meet up ma akwụmụzi ụgwọ mere ka ogologo road ahụ ibi na onye buchetara ahịa mbucheta nweke ọdọba gị ya elepụtakwa inye ego nke ahụ nọ na attachment ka ọzọ je balance ya na shop na-azụ ụmụnna
akwa ahịa ka a zụrụ zọ olu ofu mbọsị ọkụ bize wee gbaa Pat Plaza nke isi ahụ enyere ego ahụ n'aka dị gbaa shọp ya ojighọ pin pụta ebe ahụ ojighọ pin pụta na shọp ahụ hey o wee gbajuo wee dọrọ. Meanwhile the younger person ya na ya zụkọrọ ahịa ọ gwa ha na ọ ga-aba adịrị ha extra 1 million n'ụkwa na attachment ahụ na-agịga by the time ọkụ ji wee gba shop onye ni o wee naba na ya dị onye nke a azụlite ego iji kwụmụzi ụgwọ ezigbo shop na another line ahịa na-aga. In fact o changezie line from ihe ahụ ha zụ n'aka ọga o jizie nwezi line ọzọ ebe ọzọ ihe ọzọ na-agakwazi agara na gbara ebe a na-ele akpa ụkwụ emesi chọpụtazia na babies akwa ụmụazị na-aga nọ na-aka enye ego karịa akpa ụkwụ otu aka ọ dị ojizie banye ma kwuo ezigbo ụgwọ shop kwụọ ụgwọ warehouse ha bunye ngwa ahụ dọba na shop mgbe ụfọdụ na uwe ha Chineke bịa connect kwa ahịazi ndị na-abịa na nke ha na-ayị ayọ ka ha dọbara ya ngwa ahịa ha lese ka ha bịa were ego biznes nke ndị isi ọga 1 wee mekwa pum ọ ka ihe a na-eme ka ọkụ ji gbaa plaza nke enyi ọnahịa dị mana along the line mụgara na-apụta n'ahịa ha na-afụkọrịtakwa ibe a na-anụkwa akọ mesie nke na nke obela yọnga nwa anya na agbakọ bụ ifu ka belesie na-esi na nnukwu ihe mere etagosi na ihe mere nsogbu adịghị mgbe emesịa ka ama o wee chọkwara ya obere ego just ka wee na-erigoro n'ike wee nwee ike na-ama ya na mesie after some time nke ahụ wee pụta wee yọ nke obere ahụ wee sịa biko ya chọ ka ya na-apụta na shop ya na-enwe ndị kwugasịrị ya nkwa na a ga-enyere ya aka ka ya wee bidokwa ahịa na ha tinye ego mana mgbe onye weta anụ anyị nwe mara na ya ada nwere ịfụ n'ahịa nke obere na-azụ kịta ọ bụghị ahịa ha gba ha zụ na bọsọ dị ka ọ bịakwa nọdụ nso wee mụtatụ ahịa ha ka o nwee ike nwezi ndị ahụ nyezie ya aka ka o nwee ike so n'iwe ọ pụtakwa ọsọ afịa dị gbachaa nke obere ahụ wee n'izu ahụ ọ na-agwụ ya ihe a ka papa aba ahụ ọga aba ahụ gafetara na line ahụ nke obere anọzi kịta maka oche jigo wengi even if o bucha na me ọga wee maka na ọga akpọbekwa ihe ihu sinsi mgbe agwa m n'ọnwa bụ ya ka ọ na-ezitekarị mana nke mbọsị o ziri ozi ahụ o ji aka ya wee bịa zie ozi ahụ wesị otu a ha si a na Chukwu arụkwa nka ma ọ na-egekwa ntị ka nke a si ya ọganihu mekwara anyị na Chukwu ya akpọgodi ya akwụgbo okwu nkobere ahụ ekwute ha ọ just kene ya na-emekwa ihe ọ na-eme onye zuru ha ahịa mgbe anyị na ha mabụ mgbe and ịmakịta ihe ọ na-azụ kịta bọọzụ ahịa ha na-azụ mgbe ha gba bọọlụ ka ya ekwu okwute ha okwu younger boy ekwute ha okwu maka ọgụ aha ọga aba mere ọga aba ahụ wee metụta ihe ekweghị edi ọga aba ahụ wee ọ mechara ka ọ pụọ na cheta wee sị ya ọga si ya nwa anụ ị na-eku ume ka onye ogbe 1 million naira ka ya sọpọtụ unu gị na your senior colleague ka unu wee nwee ike wee more balance ya wee shọta shop na ọ bụ ego na-ejizibagodo ahịa na-akwụpụta ụgwọ shop na ụgwọ shop na-abụ problem na Balogun na Lagos si iwe ya sụtaghị ya n'ude ọka ịdị maka na sinsi mgbe ahazi ịmara oke ọ na-emenatazi okenye so ọha abịazi dị mgbe osebe nwa bụ ya bụ ọgụrụkwagụrụkwa ọbịa nke a bụ na nwere ike mgbe ahụ tụbedị ọkpa na Lagos ọnwa ya na-abịazi so ike na-agụziri mmọnwụ so wesịa nye ya bụ ihe izi ya mere expect ya ekele maka nye na na-akpọbeghị ihu nke ahụ wesịa ọsịa ha ọsịa ọ ihe na-eme ọsịa ọsịa chere ị na-akọwa na ya senior colleague agwataghị maka ego ahụ sị anyị ụmụ Igbo biko ebe a ka anyị nọzi na aka m wetara nkịta abụ n'ụtọ ụchị ya n'ụchọ nyechi ya ka anyị nọzi kịta ọgwọ
agbaghị na ọ na-ayọzi ya ka ọ na-apụtatụ na nke ha si enwe gbakwa ahịa ọfụ aha si wee na-eche ndị ya nyere ya aka ka e wee nwee ike ịbụgo na nwa mgbe ọ nọ na shọpụ ọ na-apụta ọ ma na-enye ego n'oge adịgoro shọpụ na elite n'ofe anything ọ bịagoro kwa ụtụtụ ụzọ anyị eri nri ụtụtụ anyị eri nri ehi anọ na ya ọ enye ego eji na ya rie nri ụsọ wepụtakwa echi ọ dịkwa ka ọ bụkwa partial boy n'aka onye nke and onye nke ahụ o nwere ofisara asara ebe na mmadụ na-eme ya ịma na ọya ka ọ gwagoro nke onye oriri ego nye na ya na ọ gara wee na-agba ya sị ya ji sọpọtụ ha maka ifu ka o si wee kwu ifu na okenye isi awọ ka gị ka ọ na-amagara ka wee ya sọ ha ti ibe na ha zụbagodo anya na ọkụpụtagoro ụgwọ shọp ka nke ọ ganyere ha wee zoro ihe iji gotebezie ngwa ahịa ha na-eme ịma na ọya ka ọ ga-emeziri wee na mmiri onye na nke ọzọ akpago na ọ ga-abịazi na shọp ya mbọsị ahazi ọ bịazie na shọp wee bịazie na-asị onye na ọkwa n'ihe anyị agbatabulie mgbe eni n'ọkwa ihe anyị agbatabulie mgbe eni na ọya na ọ masị nsi mgbe ahụ ọ dịghị ọrụ izi ivi na nri ọ na-abụ problem ka ya na-apụta ka ya mara na ya ka na-enwe hope na ndị ekwe na-ekwa ya eweta ego the boy na-ekirie wee megide wee sị ya o nwere 1 million naira ọ ga-aba nyere mgbe aha kasị na boy na-apụta maka ihe a na-agwa ga-emezi mbọsị ahụ ihe a na-agwa nwere ike orugo 3-4 years mgbe ha ji si na boy pụtacha ịghọta ma 5 years even ka ha ji si na boy pụtacha o nwere 1 million naira ọ ga-aba nyere anyị esi ka anyị wee at least o wee sọpọtụ anyị n'ụgwọ shop maka agwa the boy kụja ndị oyibo sa the guilty are afraid eto si kụja maka na ọ sị na na ihe kwere ya n'ọnụ na ọ ga-aba chebe ka ịfụzi ọ ga-aba na ọnwụ ya ka o kwuzi ike nwa bọyị aha ọ ga-aha mana ọ bụrụ na nwa ha bụ nwa nwanne ọ ga-aba o ji merụ nwa nwanne ọ ga-aba o ji merụ nwa ọ nọ ka nwa nwanne ya ka o ji merizie ihe gbasara biznes in fact o meghị ya nọ setụl nọ kind of partnership maka ike ọ ga-aba ike agwụgwagoni na ọ zụta emesi o butere ọ ga-aba ya na ọ ga-aba eke ọ ga-ama na ọ ga-aba nwe biznes mana ọ chọrọ ka na nwa nwanne ya separate maka onwe eziokwu gwa na-agba mbọ ụcha na ọsọ nwa ahụ ka o kwuzi ya na-abịazi nwezi ka o esi bịa ọ na-asị ọ bụ ihe ajụ ka ị na-aza na na-ajụ gị ihe ọzọ ị na-aza ihe ọzọ ose ya na ọ ga-aba skul n'ọsọ nwa ya na-abịazi ose oke maka na okwu n'ọsọ nwa ya na-abịazi ka eji nye ya ego anyị eji kwalite gị ya na ịkpa ya as wise man onwecha na nsogbu adịghị n'ime m ihe na ha kpara na ya anụkwaghị ịghọta nsogbu adịghị n'ime m na ya ka ya chịkọọ ya ọfụma ka o si na onwe na shọp ya ụmụgwụkwọ ụmụ bọyị ifere ya so ọsị ọkọ na ya fụ na shọp ya na ụmụ bọyị nọgasịpụ ya so na ọ bụ ọnụ ya kpọbata gị ọbụza na ngịwa bụ onye echekwuru ya aga zụrụ ahịa ihe ịghọtago na nwe ka biznes ya dị ya si organize biznes ya ihe mere ya na-abazi aka ka ya think about it mana onye a na-agwa bụ ezigbo mmadụ ọ na-ebele mmadụ na-emere biko ọ ya ka anyị na-atụpụziri unu nkịta kedu na ihe ọ ga-eme maka nye mana onwe emekwuzi ike ụwa bụkwuzie ya onye mere gị ụdị ihe a bịa na ya oge na ka ya bịakwa nọ n'aka gị ya esi ebe ahụ ya mara chekwa ndị ya nyere ya aka osi aka gị na-eri nri si n'aka gị na-eme ihe niile mụtakwa ihe ọfụ nwa na-azụkwazị ndị nwanyeziere ya aka osiri ewezụra maka na omefenu wee mee anọ n'aka onye ọma ka ọ ga-eje ụdị ije a onye ịma ha ọfụma ije kwuo ya even onye ime ọfụma sef ọ bụ na ọ ha eme ka ọfụma na biznes ya ịbịa ka ị bịa ụdị ihe ọjụ kọsị ị ga-abụ bọdụ enyi ya ọma m nnabata gị ọ ya kpọrọkwa patin anya na ya gbakọrọ bọyị ire ego nye na ya na buru ya ụzọ chọta ezigbo shọpụ na-eme njọ ya nwa na ọ na-anwụ na-azụ atachment ọ ya kpọrọkwa ya tụọrụ na ya alụ